Amarizikwa mo kwachu ka na ekpere ihe a. Bible me ka mara Matthew chapter 5 verse 34. Thou shalt not swear. Onye ji na afa Chukwu nwo yi. But to my greatest surprise, na Father Nwebe yipuru akpokwu ya. A priest, odem priest, yipuru akpokwu ya. Bia enwu iyi. Si ebuko bia bia nwukwu iyi. But that one abụ my problem sha. Ọ ga na Chukwu ka ọ gbasara. Mana ihe dị important m chọrọ ịjụ ndị mmadụ. Una dey show na one Father Nwebe mụrụ J Park. Ajụ ka m na-ajụ o. Na question I dey ask. Na question I ask. Una dey show na one Father Nwebe mụrụ J Park. Na isi m Father Nwebe na isi J Park. Inene isi mpọcha Father Nwebe, inene isi mpọcha J Park. Ịghọtago? Nene anya Father Nwebe, nene anya J Park. Nene ihu of ma nene afọ what nene ma height ma afọ ha na but something nwere ihe dị iche. Nse ka njụọ na the show ọ bụrụ ihe na-eche. Na ọ bụrụ Father Nwebe and the same character. The same character. The same ọkpọ. Otu aka ọ ha m n'ọnụ ọkwa na ije ụwa.